si a ise gịnị ma ọ mụrụ Jizọs Kraịst asị ai sị m nna ọkwanye a mana ka a na-echighe na ya dụola obele nwa afọ ya mụrụ be nne ya nke nwaanyị bụ adị ya nwaanyị maka na mgbe afọ ya nala ọnịna izizi afọ na ya dị wee na maka na ife die na-akụ ya dọsara mma na nwa ya na ọfụsialụ nwa ya n'anya fụ ọkpa ọzọdo na ana n'anya mana nke nwaanyị dị wee bịa kwa mbọsị ọ na-akụ nwa kwa mbọsị ọ na-akụ nwa amị akụgbuo ya wee duzielie wee na-ache na ife niile adụgodo nwa sọkwanye ahụ ka a mụsịrị nwa wee na-ayọzi onye ga-abịa ọmụgwọ nne di esi na onwe eke na onye ga-abịa na ọnya nwa ga-abịa si nne di wee bịa ọmụgwọ ahụ ka ọ bịara ọbịa ọ na-edimandị na ya ga-ata azụ na ya ga-eme nke a na ya ga-eme nke a onye a na-edimandị ife a onwekwa ife nwa gị nwoke na-alụ nọọ moto ka ọ na-eso ya gbana nkịta ọbịa bụrụ na ọ na-enyeli aka na ọ na-ịmago na enwere ọnụ nne ka ife a ga-emekwa lụọ one day maka na ihe ọ na-eti nwa afọ ya dị wee bịa dị too much obele nwa aka eriro nne na ọ na-asa afele na ọ na-azụ nọ ife ebe nwa na-eje ozi yara ekwe na ejie dute etu dị esi azụ ya agba nkịtị kedu ife a ga-eme onwere nke agbara agbara ihe a na-eme ya na-edi until one day ya wee jesie wee bata wee wụ na this man were waya wee selikosie nwa azụ ifu azụ nwa selikosie nwa azụ n'ihe ekweri odidi ya wee jụba diga wee sị kedu ife ibele eji wee kụọ gị ife ka akụlụ onye oshi o wee sị na papa fasifafa apụta n'ilo ya na nwanne ya nwaanyị wee solu wee pụta ilo papa ha wee fụ ha instead ọ ga-etifa na-abụ ihe o wee were waya wee selikosie nwa azụ ya wee jụbịa wee sị ya kedu ihe iji wee mee ụdị ihe anụnwa na ọ bụ na iche itighe ihe na ịkala iti fana-abụ ihe na o nwere nke ya gbọrọ agbọ na ya mụrụ fana-abụ amụ na ọgọdụ na ị ga-eti nwa ife na nwaanyị akọbi wee were waya wee selikosie ya arụ ihe a ka akakpụ n'ọnụ na-ekwu nwoke a wee tụtụ ọnya ụla ya wee ka na-eti ewu wee sị ọkwa maka nwa ka o ji akparịrị ya wee jideta isi nwa wee kwa nwa isi n'aja ka isi nwa da ka kpi n'aja nwatakịrị yọlụ na ala fenti nwaanyị anya na fabi wee gbalụ kụlụ nwa wee gbagabie wee gbabịa mmiri tebie mmiri nsọ tibe mkpu so mgbe nwatakịrị ji wee nweta onwe wee tie mkpu o tiri ihe a na ọ bụrụzi anọ tinye na mgbe ife a na-eme na di ya na-etie ihe ọ sị m ya wee sị mba ya wee were ọsọ wee baa na kichin kpụta aka odo ka akụwalie dị man isi ndị mmadụ jidie na lie aka odo ka fa na-anị aka odo na fa mara na o nwere mma kpọbili isi dị n'akụkụ ebe afọ ya wee were dị mma ito n'isi die bulu mmiri wụọ ọnya kwali ya na ana dulu ụmụ ya ọsọ ya wee gbapụ n'ụlọ o wee pụọ wee jekwaba isie kwasịa isie after 2 weeks o chigete bịa yawa ha biko ya chigete azụ ya sị a na ya chọrọ maka na ya chọrọ ịna be nne ya maka na mgbe afọ papia si anya ya si na ọ bụkwa na ya na o nwere ọzọkwa ife menụ ya ga-akọlọfa na iwe wolia ndị na die nụrụ ya wee si ya ka ọ batara na kịta na o nwerezi ebe ọzọ ọ ga-agbaje ọsọ enyemaka nọ ife sọlịa ka a ga-emebezi ọkwa ịghọtago adịmakia ka ejire wee na jekọ ọlụ nna ya maka ka a ji gbalụ jee na nke enyi ya nwaanyị wee jee nọlụ for 2 weeks afọ before die wee bịa yọbịa biko wee yọgidie yọtukwue nyekwalụ na ihe a ji wee kwalụ daba bụ maka ihe anwanya gwalụ papa ya ya ama ngwazikwafa na ya ama tụnyezilefe ọnụ papa ịghọta so ọkwanye o wee yọsị anyanya wee chigete fancha niile wee bikwalụ kpakpakpanya dukwa ime ọzọ mụkwa nwa ọbụlụ nwa nwoke ọbụlụ ụmụ na-atọ ka ya mụtagorie ọsị m nne n'ike gwụrụ so fana abọ bili ka fabiela ife anwa covid wee bịa mgbe covid bịara di wee kunye na-akwụlụ mami ya na vileji je nọlụ hapụzi afọ aka ọ na-agụfa na mgbe afọ na o nwere ife anwe na biznes niile aghasasigodu to covid ya wee bido sụwa akpụ wee na-enye ụmụaka nri ya mara ebe di ejebela ya jụọ mami ọsị ya na ya marọ ya wee gba nkịtị anọgide arọkụ wee tụọlụ one of the son na na-elie ya gwọọ ya na-enyocha anya gwọ ya na anacha anya wee sị nwa ka adulie nawa vileji o menwe ihe mere nwa kịta asị nke nwa ya wee luo na vileji na nnekwe die
ya wee sị asọ n'ebe ka ị nọ na ya mụrụ ka ihe nke dị adọ mana kedu ife a ga-emekwene ya agba nkịtị dulu ụmụaka du egenu na wee sị a na ife a ji wee nata bụ na arụ adọrọ nwa ka ịmara ife a ga-eme nwa ahụ sọsị a na enwere ego nne dị esi na enwere ego ya mụrụ ife a ga-eme na o nwezikwa ego dị ya n'aka ịghọtago ya wee kpọọ one of his cousin wee yọrọ ya sị a biko na arụ adọkwana nwa na nwa na-achọkwana ịnwụ na ego adọrọ unu amagolu ka ụbọchị si wee dụ mgbe ahụ enwe covid o wee si oke na ya ga-esendeli ya 20k ya nye akaụntụ nọmba na mgbe afọ na ya akaụntụ ya nwere nsogbu ya wee were akaụntụ dị wee nye o wee were 20k nwa wee tinye unu ama ife dị eme dị wee were ego wee pụọ wee luo wee gonyebe ndị mmadụ mmanya lisie the money pịam ya wee na-ajụsị ya na-asị ya ka ekwena ego nwa na cousin ma ka ewetara ego nwa ọgbụ ya nkịtị ya wee kpọba the cousin wee sị ya kedu ife mezienụ wee sị ya na-enyegokwe dị ego ya wee sị dị na cousin ya si na-enyego gị ego ka ekwena ego nwa keduru nwa jebe ụlọ ọgwụ ọ sị ya enega ahụ na onwe ka o si wee dụ hai ọ sị m for the first time na ya sọrọ anya ya wee rigolie wee kwaba ya na mami ya sịfa na onwe ihe melụ nwa na ihe a ga-emefa na onwe ihe melụ nwa ịmagoro na-akwụ ya iyi ka na-akwazi anyị ịmago ndị mmadụ tinyebezi ọnụ maka na ihe anụnwa na befedo n'akụkụ afịa si na ihe o mere ajọ ka ịmago gwabụ ya okwu ozugbo ozugbo mami ya sị anya ya jebe na nke nwanne ya nwaanyị maka ọrụ ụlọ a na jebe na nke nwanne ya nwaanyị o wee kwado jebe na nke nwanne ya nwaanyị ya wee na-abịa nna ya wee lowe yọwa papịa wee yọsịa papịa sị ya na ya bịakwuru iri ya maka ihe ahụ ya kwuru ya ama ngwazi ya na-eme na be die mana ka a hapụ ihe taa n'abalị ka ọ bụla anwụ isi na ọzọ mee na ya ga-agwụ ya mana ife apịagodowu na arụ adọrọ nwa papịa wee chọọla ya some money ya wee welu the money wee na-etiriti nwa ya na mgbe ụfọdụ na fa aghara enwe nri na ọbịa befe ka ya na-eje ekpote garị mana one day ka nwanne ya nwoke bịara wee yọọ ọnya kọpụ garị maka na fa nwere ofe na fa nwere akpụ maka na akpụ ka ndị befa na-eri na nne di kwagidere iyi kọlụ ụwa ọ sị m mana kafe abụrọgodo so ọkwanye ya wee tritisie nwa ya na nwa wee nọrọ after 1 week di wee chigenete ọ sị m nne mana before nya anata na village na di esogide moto ya wee sị ya na ndị mitin fa na-ebunyekwana ndị mmadụ ego na ọ bụrụ na o nwee ife ọ chọọ ka o mee ka ya bute ego nke na olutu gị ka o wee mebe datin si di wee si oke na ya chọrọ isi mama put ya wee je wee bute ndị mitin ego 50k wee nye wee sibe mama put o sie mama put a sie wee si ya na ya ga-akpọta sex girl ya wee si ya mba na ọ ma mkpọta sex girl na ike akwụrụ ya ụgwọ ya butere wee chọba onye ị ga-akpọta ị ga-akwụ ụgwọ apụ ịghọtago ọ sị ya na iwu na ya ga-akpọta sex girl ya wee sị ego ole ka ị ga-akpọta sex girl ọ sị ya ọ mara na oche na ọlụ sex girl dị izi after all na ife a na-akwụ sex girl kara ife a na-akwụ nyanwa na skuul ebe a na-akụzi ya wee si oke ebe ife a na-akwụ sex girl karị ka nyanwa bịazi abụlụ sex girl ya ka ọ kwụbazi anya dị ụgwọ ka a wee mami a ga-eninyeli anya n'ife ọ na-eme maka na ife ọ na-eme na-ada ada ọ sị ya na nke a ama mme si ọkwana ya ọmakache ntị jedute sex girl ya na dị girl nọlụ ọ na-akwụgharị magodo ya gbafa nkịtị maka na ya maala na kafa na-akwụgharị ife anwa na o nwere ego na-abata until ebe fa na-anọ mee spy landlord wee sị anya kwụọ n'ụgwọ wee bịakwutekwa ya sị ka o weta ego ka akwụọ ya wee sị ọchịchị tọrọ na enwere na enwegodo na ya ma nye gị akwa ịghọtago sọkwana ya shop wee si otu afọ wee ka mechie ka shop mechie ọ nọgide one day gbatasị anya biko na o nwere shop pụta na ele na 100k na ọ bụ na ọ ga-enye ego ka agote the shop ha nwezielie ka ọ bụrụ permanent ka ha ghara ị na-akwụzi ụgwọ ya wee si oke ya wee chighekwa azụ na meeting wee butekwa ha 100 wee nye die ya gbara na kedu afịa chacha ka die ji ihe a wee tụ o je gote the shop o gote the shop actually 100k after 2 weeks o lesi onye ọzọ 150 na-agwaghị ya ọ ntele ya kwadozie ka amala ife a ga-eme the shop o wee gwabazi anya sị ya na-ele gị in fact na ya nụgodurie n'onu mmadụ wee jụbịa o wee sị ya nọ ihe niile a mere o ji wee binie wee naba village ọ bụ ịghọtago mana before nabakwa anwa na arụ anwa ayabago nwa afọ obele na that no way one day ọ batala
n'inya nwa the week dị nere ana na-asị ya na arụ adọkwana ya na arụ adọkwana ya ya nye ya ego ka ya jee gote ọgwụ sị ya na ike adọrọ ya agba ya nkịtị. Tie wee bata wee na-asị ya kezi ka arụ si na-ayasị gị di gị nọlọ ọ chọrọ ije gote ego ọgwụ. Ọ sị ya na ọfụgonu ka o si wee dị. O wee sị ya ka ọ ṅụrụ mmanya si this man wee kwonyite n'ebe odine wee tụtụọ anti ọlọ tụtụrụ ya ihe a anti wee tie na bọsị afọ ka ya ma na ife die na-eme adọrọ ndị ya adị mma na ya cheli na ọdụfa mmafa agba nkịtị. Si ka nti etili mkpu si ụmụ okorobịa nọ na ya dị wee wụpụta wee kụ ya wee si ya na otogo na-eti nwunye ifefe agbụ ya nkịtị maka na nwunye ka ọ bụ na fa chọrọ itinye aka n'ife na-eme na family. Mana iti this girl ife na nke a ama mme na ifefe akụrụ die that day kwụsị anya unu amakwa ife nwoke eme. Nwoke wee bata wee kpọchie ọnụ ụzọ wee gbuvie maka na arụ adọrọ ya wee kụvie ya kụgide ihe anya fentie osi n'ime ụlọ gbapụta jawal akwa ịghọtago. So antie wee gbata maka na ntie ka nọ ha wee durie wee gbabịa mmiri na-achọzi moto a ga-eji wee burie jebe ụlọ ọgwụ before nya wee tete na ihe anụnwa mesịrị di eji wee na village tinyekwuolu covid na onwerezikwa ihe ọ na-eme. Ya jesi be papia na-abata ịghọtago back to our former ebe anyị nọ 20k o lere wee pụọ for 1 week wee na-abata. So ozugbo mami ya fụrụ ya ka nwa na-abata si ọbịa na ya nwa ka ọ na-alị ya nwa na amagolu na o nwere ife mene na ife a na-anụzikwa bụ ọkpọ anya afịa si anya bịa ebe a ya wee bata o wee si ya maka na chi ejigo maka 20k common 20k ka o ji wee kpali anya n'ilu ndị mmadụ ka ya weta ọnụ ka ya kwuo okwu na ihe a chọrọ ịgwa ya bụ